Igbo ndị ọma ekelekwa m unu. Taa ihe njibata na ọgbọ taa bụ ihe gbasara nsogbu ndị Igbo na-enwe na Ghana. Ịma na a na-ekwubu na ọ bụ Nigeria must go. Esigo na Nigeria wedata Igbo must go. Ọtụtụ ekwuola ihe dị iche iche n'ihe gbasara okwu ahụ. Ụfọdụ abaala mba, ụfọdụ asịkwala na nke ha na-achọrọ ndị Igbo, ụfọdụ sịkwa gịnị ka ndị Igbo mere, ụfọdụ sịkwa ndị Igbo emekarịgo. Achọrọ m ka ị gerekwana ihe mụnwa ga-ekwu. Abụ m bụ ụkọchukwu Joe Eze, onye chọpụtara ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ Udo na Ịhụnanya Development Union, registered in Nigeria, a non-charity organization nke otu onye kpọrọ onwe ya Obiọma Nnaọzọ bịara zuru aha ahụ wee gaa regista ya, mana detin na-acha ya ọkụ na anọ m na-atọgburu ya n'ụlọ mkpọrọ, ma ọ bụghị ya ka m ji wee bata. Ka ihe m na-ekwu okwu ya, ngwa lekere na ihe onyonyo ndị a dịgasị iche iche tụọ ya gaa n'iru. We want Nigerians to go back to their country. Ghana is for us. Ghana is not for any foreigner. No Igbo man can come to this country and intimidate us. This country belongs to us. President Mahama, you came for Ghanaians. You said Ghana first. You said you came for the youth. Please take action now. Thank you. I don't know. Unite. We can't be dealing with the legal criminals that we are having in Ghana and be dealing with Nigerians to grow. So Nigerians, the government, the politicians have to do something about it. If they know that they are taking money from Nigerians, they better return it and do something about it. And the immigration, they should stop giving Nigerians Ghana passports. They should stop. Nigerian, I will kill you. Who will be close will kill you. You go to your country, go back to your country, and go and kill your fathers and your sisters, criminals, fraudsters. You go to your country back. Nigeria must go. Mr. President, go. Eji m aka na ọ na-ahụla ihe onyonyo ndị a na ihe nkiri ihe ndị a dịgasị iche iche. Nke mbụ, kedu ihe bụ ihe kpatara okwu a? Ụfọdụ na-asị ọ bụghị na ọ maka na ọ kpọrọ onwe ya eze, na o tego oge o ji wuru eze. Ụfọdụ na ọsịka mgbe 2015 na ihe na-ese okwu bụ na ọ bịara mgbe ezi ala ebe ọ sị ya chọrọ ịrụ his kingdom. Ya nwakwana pụtakwasị mba na ọ bụghị kingdom ka ya chọrọ ihe, ka ha chọrọ ịrụ Igbo village. Ma tutu m akọwa our stand dịka onye chọpụtara ogige ọgbakọ m gwara gị Igbo ruo ụlọ, kedu ihe bụ our vision? Uniting the Igbos to develop ala Igbo. Igbo jikọta ọkọ ọnụ ka emezie n'ala Igbo. Gerekere okwu nwa amadi ha bụ onye na-ese esemokwu abụ eze ndị Igbo na Ghana. O nwere okwu nwekwara ihe ya na ya nọ na nsogbu bụ onye lawmaker na Ghana, onye chọrọ na-achụ nta ndụ ya. Ọ nwụrụ na igecha ha, ụnụ ga-anụzi ihe m ga-ekwu. Anyị mere ya na bụ opinion pool n'ime Igbo ruo ụlọ platform. People enye their different view. Ajụjụ ajụrụ bụ nke mbụ, o kwesịrị ka a na-enwe eze ndị Igbo n'ala ndị ọzọ? Nke abụọ, ihe a na-achụgharị ndị Igbo ebe niile, ọ ndị Igbo na-achọdo okwu ka ọha nwa na-achụ anyị? Ngwa geenụ ndị a, unu gechazi ntị ma agwụ na anụzi m chịkọta m. Hassan Ayariga, who was also painting black on my head. I want to let him know that a leader does not talk like that. You cannot say anything that you have no evidence of it. When you are talking to public, say what is real and don't paint somebody wrongly. It is so cheap for him to put his mouth to say I'm a human trafficker. But I want him to put those things, his evidence together
And the time will come, he will let me know how he's saying that I'm a human trafficker. Very good. And he is not joking either. This man, He's really coming at you. he says the Nigerians should not be worried. Yeah, There's no threat. he gave them that assurance. That assurance. I'm giving Nigerians that assurance, but not him himself. The threat is not the hula balloon is not coming to Nigerians. Yes. He should wait for it. It's coming to him. He will tell me who he is in this country. When we get to him, Hey. I'm calling on the national security and the police and everybody to stay back. This is the man who's talking to a politician. I think we are going to deal with him the way he requested for it. As such, he said the time will come. The time is not coming. We are coming to him. Look at this man. Sitting and saying that I am saying things against him. What is it that I have said against him that is not true? Human trafficking? No Yoruba woman is a prostitute in Ghana. No Hausa lady is a prostitute in Ghana. I don't know how many. No Fulani woman. They are also from Nigeria. Is a prostitute in Ghana. Igbos. Who is the Igbo king in Ghana? He said it. Tell me now, you are not the cause. You are not the one who brought them. You have prostitutes parading themselves the whole country. Half of your population of the ladies in Nigeria who are in Ghana here are Igbos, and all of them are prostitutes. Excuse my French. Yeah. You are their boss. Tell me how you brought them in, or how you as an Igbo king cannot call them to order and say, look, you are calling my... Ihe abụ allegation nke onye lawmaker na-eme accuse onye ọ na-akpọbata ha, ọ na-emecha traffic, ọ na-akpọbata ndị akwụna. Emego protest si no more akwụna, ndị Igbo kwesịrị na ịgba akwụna. Ụnụ ka onye akwụkwara sị na ndị Yoruba anaghị agba akwụna, ndị Hausa na Fulani anaghị agba akwụna, na ndị akwụna niile nwere na Ghana na ndị Igbo. What a shameful description about the Igbo person. Achọrọ m iji ihe a na-akpọ oku. Eburu onye Igbo aka gị nọ na n'ebe kpọrọ ụmụ agbọghọbịa na-akpọpụga ha ajọ gị si na Naịjirịa jọrọ njọ, ọ ka mma na ngalaba ha nwụọ, ihere megbukwe gị na ezinụlọ gị kwadoro gị ọ bụ ndị na-akwado gị mba. Ị hụrụ onye Igbo na-akpọrọ ụmụ agbọghọbịa ndị a gaa for prostitution, ihere mee gị, ihere ga-eju gị na ezinụlọ gị nwa na ndị niile na-akwado gị na-eri ego anyị na-akpata from that prostitution. Ihere buche unu. Gị bụkwa nwatakịrị nwa agbọghọbịa obere itobeto 12, 13, 14 years gbapụ ka ị ga-agba akwụna. Shame on you, nwa agbọghọbịa. Ihe nọ na-emekwe gị. Now, ihe na-achịgwa this our brother na-atụ ịkụtara as na ofu aka rụta mmanụ ya ozuo ha niile. Mgbe a mere that our opinion poll na Igbo Rule of Platform, 80% si na o kwesịghị ka a na-enwe Igbo Eze stool outside Igbo land, when 20% si na o kwesịrị ekwesị. Mana ndị ha sị na o kwesịrị ekwesị, ha si lee reason na anyị kwesịrị ka e nwee leadership in anywhere we find ourselves. Ọ bụ maka njiwe na-abata ugbu a gee ntị. Ihuna na all the very very wrong. You're not gonna see the governor of Imo State in Lagos, governor of Imo State in Abuja, in Kaduna, in America. And they didn't channel yan because we have only one governor. For us to go now, they went Sarikin House, Eze Ndi Igbo. They are not the same. For us, well, yes, I went Sarikin House, but I went Emir of Hausa in another land. Obrukuru na na-enwe Oni. They can have Oba of somewhere, but Oni na-enwe. Mana people can say Oni na Eze abụghị the same thing. No, ya na Sariki ma ọkwa na Oba wụ the same. Now, una hụ na ihe mere ejiwe na-enye nsọpụrụ na-enye Oni na-enye Emia karịa ndị Eze na ndị Sariki. Now let me tell you something. I want to win our highest position, traditional tool of onye Igbo Eze. And the way Otoshi will drink na practice tradition in a strange land. You cannot sing the Lord's song in a strange land. Or you can dance again how Maka Jofo, it be Germany, Jidaka Jofo. Oh, you believe in you are just staying there. Whenever you are ready to do the law, come back to your father's land. That is tradition. Omenala. Or women in Germany, or women in America. It can't be Akajo from Ogiburaze, be in a strange land. It doesn't happen. Or a Weze, you don't have a kingdom. So Obunana came Weze in another kingdom. Ajabro,
in another place. How can you establish your kingdom when you are Eze? There is any Eze without a palace or kingdom. It's not a king. It's like a bishop without a bishop court or without cathedral. It's like a governor without a governor house. Every particular institution, every particular court, this thing has where the jurisdiction is. No high court judge without a guy. If you are a high court judge, you must have your courtroom where you spearhead your duty. So now, if Eze Igbo is a traditional office of Ndi Igbo, let us not take our tradition out. What do? Can we President General Ndi Igbo na Lagos? We can zala onye isi Ndi Igbo. Obono chọrọ ka ọ bụrụ na tradition. Onye isi Ndi Igbo na Lagos. Onye isi Ndi Igbo na Mushi. Onye isi Ndi Igbo na Ghana. Karị bụ Eze Ndi Igbo. Chetakwa na anyị nwere eze ndị eze anyị na-akpọ Chineke. So that particular from God ka anyị ji tap on that particular thing. Eze bụ eze ndị eze bụ Chineke kere mmadụ niile. Site na eze ndị Igbo ahụ, onye ahụ wee gbadatazie enwe eze nke anyị ga-ahụ anya. So ị gaghị abịa bụrụ eze ahụ gị ga-chift another place. Ị nwere ike bụrụ onye isi ndị Igbo na Ghana. Ị chọrọ idres ụtọ ọbụla idres fine. So that you don't need any kingdom to take up your people. Ịzawa eze, you need a kingdom. You need a territory to be in charge. That's one. Number two, why Ojo Dehema Igbo is Eze? Ịzawa eze, enwene eze abụọ. Chetakwa na ihe ọbụla nwere isi abụọ was the biggest. For instance, mụ abụrụ eze na enwere obodo si n'ime ya. Obodo ahụ nwere eze na village. Mụ abụrụ eze ndị Igbo na California. Then malụ ụlọ agmawa eze to eze anyị ka eze ahụ ga-awa eze under me. Enweze two ezes. Because by and by, he must get home. He can't be in California forever. Ọ bịara ije nwụọla. So ka anyị gbagbuo na ihe gbasara eze ndị eze Igbo na Loza biko ọ ihe ndị Igbo ruru na singwa ụlọ. N'ime kwọzọ ihe na-eme na Ghana ugbu a ịbịa si na ịzụrụ Igbo village, but there is a way you can still own that land, build that land without calling it Igbo village, but everybody know literally I have Igbo village. Enwere ebe a na-akpa Amawusa na different part of the Yali Igbo. They didn't build it now. Let us go and build Amawusa. They gave them land. Ha gave a bireba develop where and that was your Amawusa. But I can't deal with that. What I make too much noise. In Ghana, London, I know northern London, UK, London, there about Unde, Jew where. But when we have let us go and build our territory. Now, but naturally, one neighbor, they all occupy that place. All in few places here in China market. It don't we home and when about Biafra market na Togo. They come now. Is it Togo or Benin Republic? So that is exceptional. So Ayaga has it because when we start king house, I will know Igbo when one also know the different. When I started king house, una hotun de behaneshi ada prostrate poafanala. We don't do that. Oh yeah, yes, so Queen of England biara. Yoruba beha ba war, buishinala. Outside the Igbo goes out of Queenaka. Also, he hate you hate and Igbo. What am I? Amare. Unona hona uta when now Queen of England. Queen of England queen all over the whole world. Ebobolo England no. That one queen go when. When Queen of England na Mushi, Queen of England na Cambodia, Queen of no, the same queen. Rather they can have Governor General Southeast, Governor this. They will never answer queen in any other place now in that kingdom where they have built. Ajinkana Bokundo Haneze. Ndero group popular Igbo. The Yobolabo form Haneze Igbo, Igbo Development Union, IDI, anything no Zara, because I do and I don't know. This ahande Igbo ruler. See biko Kai Wopota no okay. May I pass as a decree. Ufweze the Kai Choro. Na each kingdom obola. If you outside the bias you belong to that, but you can that only Shinde Igbo. Nobody been there. Can we carry wet and to know? Happy Jack Abona and Robo to be happy and dry. Otaka non because to Sarah me on your ya. In your jawella. Let no to the Ghana in the Bola. Ghana can go with her. I don't why. He hope I will name. Oh, you have an idea now. The book I check out an account and build on a libo. Ebuga and Malibo is the next Dubai of Africa. When will it be?
anyị na-aga azụ ala na-edevelop ala ndị ọzọ. Nwoke ma na zụrụ 50 acre 100 acre na o ji edevelop. How many development ka o wetagoro na bedna ya? I mean don't mean na the whole bill. It must not be bare particular house. Yeah? I mean his own state. Has he bought so many land? Has he developed them? O ji wega wana ụlọ. Eche masị a na-esikwa n'ụlọ mara mma tụwa n'ama. Charity begins at home. There one. Aka mbọ Chukwu Jovika. Jovika ndị Igbo niile akwa gị wụrụ ọnwụ Igbo ụlọ. Ihe Chukwu kwuru ga-eme, Igbo niile ga-aga n'iru. Jovika jisi ike ka ekpere gị rire n'ala Igbo. Ụmụ Igbo rute ụlọ, ala Igbo ama mma.